siri na ọdịnala gala nsi ka m jụọ ana-egbu alebu ife dị n'ala ga-adị ma ọ bịara bịa gala ọdịnala dị adị ọ ga-adị ebi ebi ọdịnala Igbo ekunie a na-ebu mba ọgbakọ ọdịnala worldwide bụ otu jikọrọ ndị ọdịnala niile ma bụrụkwanụ ndị si na nke ndị dịrị ha ka nke anyị dịrị anyị. Ọgbakọ ọdịnala worldwide si na asụsụ Igbo ga-adị o ise, na ezigbo omenala ga-adị o ise. Iwu Naijiria kwadoro na onye ọbụla ga-eso okwukwe ọbụla masịrị ya. O nwere ndị na-emekpa gị ahụ maka na ịbụ onye ọdịnala, ngwa kpọọ anyị. O nwere onye wakporo okwu mmụọ gị n'ike, metụtara anyị. Ị bụ nwaanyị a na-emegide gị n'afọ ọdịnala, metụtara anyị ka anyị gwa ha nke bụ eziokwu, maka na ọtụtụ ihe ndị mmadụ na-emezi n'afọ ọdịnala abụghị ọdịnala na omenala Igbo. Ọgbakọ ọdịnala worldwide bụ maka ichekwaba njirimara Igbo na ịkwalite ezi ndụ na ọdịmma ụmụ Igbo. Ekwekwana ka ndị arụrụ a na-dufuo gị n'afọ ọdịnala, maka na ọdịnala bụ onye biri ibe ya biri, ndụ mmiri ndụ azụ, nwa mmụọ emegbukwana nwa mmadụ, nwa mmadụ emegbukwana nwa mmụọ. Gwa anyị na 09055183326 ma 08033291133 maọbụ 08052034304. Ọfisi anyị dị na Enco Plaza, Tazan Junction, Enugu Onitsha Expressway, Mkpọ. Chọọ anyị na www.ogbakọọdịnala.org. na-emeta ọdịnala mma ga-adị ụmụ Igbo ga-adị anyị